Keneme. Wait me. No ba. Na mother. Nwoke ka ọma. Mmadụ. Ọma na nna ogba. Ya gosi m ya. Ya gosi m ya. Ọ dị ka ọchị ịgba ọsọ n'ogba. Ya gbọ. Gbọ. Ọgụ na eti nwanne nwaanyị ife n'ogba. Ke why man diti ihe. Only go ayo respect. Ofu big head am one kele make. Okay, nke na bụ ọta abi. Na. Ọ iwu na mmadụ ga-ekene gị n'ogba. Why man jikere? Ah, gekwa m ntị. Next time ị ga. This girl no so mete aka ọzọ. Gịnị Gbuo gị isi dadị. Ọkwa nkwọ ga aka ebe n'ime a na mena ga na eme obi. Ke na agba maka fọma. Ọ dị isi na-emebi ga-emebi. Na gịnị mee? Mgba mmiri ma ka nidi ya. To God, atakwa na afọ okwu mgba mmiri gị. To God, enyi m ata na afọ. Ya na anaghị ekwe nso mere ya na-efu ka nwa na-achị napụ n'ike. Ekwu n'okwu gba. Gee m ntị. Ị na-ege m ntị? Na respect is reciprocal ma imegide ọma atabie ire ebe a. Mbọsọ ọbụla ị na-gafe your elder make sure na ị na-ekene fa. Mbọsọ ọbụla ị na-ekene anyị gomi order ya kurie ya kugbuo gị. Ebe a na-eme. Bịa nwa na agba mmiri. Nwanne. Ọsọ gị nọrọ ebe a